Onyeoma Tochukwu ka isinye ife dị n'ite a n'ọkụ ka ọ ghee ọ bụ na ọkwele eghe anyị ekponye aka m atataja egbe you must hear da egbe ida ndị Chukwu kwadosi ihe n'ọkụ vaga anyị na-ekwu maka va kwadola ọfụma n'otu ije ndụ anyị nụ ọyọ amala Imalukansi kwado akwado m ọfụma tupu esinye m n'ọkụ Imalukansi kwado anyị akwadogo wee pụta amosu na-agbala anyị ọsọ ịma na ọgwụ ọgwụ na-atụla anyị egwu Chukwu akwadogo anyị onye dị ọkụ nwee nwanne ka esi ezie n'ọkụ kịta ka iyezi ya ọ bụ na ikwele eye awụnye ya aka nwụrụ ihe by force ndị esinyelu n'ọkụ unu ga-eghe ọfụma unu ga-akpata ego unu ga-enweta ụba ọjije na mgbachi n'ụbụ ngozi ọgwụ nwere ife ihe emem amonsu nwere ife ihe emem ogbu mmadụ nwere ife ihe emem mana Chukwu sinyere m n'ọkụ Chukwudumebi na-eje Chukwu sido yi n'ọkụ igolibe Chukwudumebi onye ilo m nwere ife ihe emem onye asịrị ihe asite ofu a ọgwọlụ ma ọgwụ na-agwa na nkịtị si na Chukwu siri m n'ọkụ amonsu na-agbala anyị ọsọ mana ajọ mmadụ na-atụla anyị egwu aba ife na-eme si na chi ya kụja dịla tụanyị ụmụ enuụwa unu ewelala n'iwe ụmụ enuụwa unu achụ na anyị ọchụchụ ụmụ enuụwa akala ka Chukwu nyela anyị n'ụwa ka iji aga nke Chukwu nyela onye ka o ji eli ndị esinyelu n'ọkụ n'ilu ka unu na-aga ụmụ Odumeje ga-esinye unu n'ọkụ mmeri ga-abụ nke unu ebe unu na-achụ ego ebe unu na-agba mbọ ndị esinyelu n'ọkụ unu ga-eghe ọfụma unu ga-akpata ego janu kekili banokuda jimajima susesili banumia jano kujensida janu mekili banumejai banumesili janu mankununkunu Odumeje Imalukansi kwado amonsu na-agbala anyị ọsọ ọgwụ na-atụla anyị egwu Onyeoma Tochukwu owelegwu onye na-abalụ nwa agụ mba
anabala agụmba banabala agụ bụ na zia ka ndị ekene ụmụma igwe Chris onye ekwuje isi na onye agha inesi eze ụmụnne igwe Chris onye ekwuje ego na-akpala gị nkata esinyego gị n'ọkụ tụlee ego ga-aba igwe Chris onye ekwuje agaba odogwu ndị esinyelu n'ọkụ ego na-ezoli gị ka mmiri igwe Chris onye ekwuje odogwu ụmụnna yesu ụmụnna doo aka bụ dị n'elu Odumeje na-ekene ego licha omemme ojoto Luxury Estate Lagos Kisiacho Uchimili atata Money mark omemme ojoto Uchimili ego ojoto agabu esinyego n'ọkụ iyego omemme ojoto agaba omemme ojoto odogwu Odumeje anekene danumie danokule sanusi sanujei banumei seneno GOC Nnamani alụsi ego na Malaysia esi ego ino iyego onye ji ndụ mụ n'ụwa n'ọsọ Chukwu onye ji oke mụ n'ụwa n'ọsọ Chukwu ịma na ọchịji ndụ ịma na ọchịji oke o nwere ibe ihe eme m nwere ike ihe eme m ọgwụ ọgwụọ nwere ike ihe eme m Chukwudumebile ejewo Chukwudumebile aga ịma na Chukwudumebile eje DPO mini market yo na Malaysia odogwu aka na-eleve jesi ndị Igbo na Malaysia Tochukwu Ikweze DPO mekene yo ezi nwesi ebenudi Enugu steeti DPO aka ya chawago sụba gbọba ivi menaka bụ ego ugo ya achaka ego aka ya achawago Tochukwu Ikweze na Malaysia ndị sinyelu n'ọkụ wesinyego gị n'ọkụ tụlego gaba DPO na Malaysia esinyego gị n'ọkụ gaba ọfụma ndị vena agala ọfụma esi mụdi odogwu agaba ndị esinyelu n'ọkụ Chief Ekene Dili Chukwu Nkwe ndị esinyelu n'ọkụ 40 feet na Japan odogwu ndị esinyelu n'ọkụ gaba n'ilu Onyeoma Ogbuefi Nnanyelu Ugo one of Agbaje odogwu ndị esinyelu n'ọkụ
ụkpaka na-agba n'ụmụọma nwalayo famili ndị esinyelu n'ọkụ gaba ọfụma mebi fọma odogwu ndị esinyelu n'ọkụ iyego esinyego yi n'ọkụ akụbigi nwa now Onyeoma akụbigi na Filipi odogwu Onyeoma akụbigi na Filipi odogwu nwalayo odogwu njem ọnụ akụbigi akụbigi nwa mkpọ akụbigi nwa mkpọ odogwu esinyego yi n'ọkụ iyego akụbigi chụbụ ego gaba n'iru akụzinachi Onyeoma Tochukwu ka itibe egwu Chukwu nyela anyị egwu mejebe na botogwu ọkịpapa dịka na agbalizu n'Ọkịja agaba afamefu na Chukwu dozie Chukwu edozuoyi gaba n'ilu ọkịpapa ezi oyima Innocenti ibe mesi Keko Jenara ndị esinyelu n'ọkụ odogwu ezi nwa nkwele ezu n'aka ya dị o ka nke na-ebe ezigbo nwa Dominic Obasi odogwu na Pempe na Mumbai esinyego gị n'ọkụ ghebe ọfụma chilego gaba n'ilu ka ị ga-aga nze kinsiri nuo Innocent ibe mala eziokwu n'ezi n'ifite esinyego gị n'ọkụ iyego gaba n'ilu odogwu ida akidi global akidi na America aka na-ebunata moto n'ụwa odogwu ndị esinyelu n'ọkụ iyego Janesi Banokutu Jamaji Silai Anumeki Simajimajima Janoki Joki Cheki Se Silai Sidi Odumeje Akaba Odumeje Mon Managing Director Akidi Global Holdings LLC USA Obiora Innocent Ndukwu aka na-elu ụgbọala dị mma iyego Janoki Jesi Nosis Lai Yegwu abụla m jebe Chinedu Daniel ọchịagha na Dubai ọchịwọ odogwu anyị ji eje mba agaba Chinedu nwa odogwu ijele ọka n'ọdụ osisi na mieko na Anambra odogwu esinyego yi n'ọkụ ndị esinyelu n'ọkụ iyego Jano DJ Jano Sili Banu Kejimai Jano Punje Nsida Janman Kilankidi Odumeje CEO Emma Communication Nigeria Limited Onyeoma Warlord ọchịwọ ịnọ n'ọkụ esi ndị ije abata
DJ Akụ DJ Classic Odogwu The Magic Finger Akụ na-ede mulumulu Odogwu Nuking na Thailand Ọlụ ebe nata ekwe ka isi eje Akụ na-ede mulumulu Wodi ndị si ego gị n'ọkụ Iyego Soba Boba Odumeje si ego gị n'ọkụ Akụ na-ede mulumulu Iyego ndị si n'elu n'ọkụ Nuking na Thailand Number 1 DJ Nation DJ Classic Bano Killing Sadai Anumeji Odumeje Janme Killing Say Bano Me Kanu Kosili Kano Kinjensida Kanu Me Kili Bano Me Sai Sinime Kulun Sida Bano Kinesi Aknede Mulumulu Odogwu Akunwa Nede Mulumulu Agaba Ọgwọgwọ nwere nke ihe memo ịmana Chukwu ji ekemo ịmana Chukwu sinyere m n'ọgụ ọya ife a na-esiro n'ọkụ adịghị eye esie yi n'ọkụ ihe ikwere ye Odumeje gboo ya aka nwụ ndị sinyelu n'ọkụ ego mmiri Jakarta ego rizerizo na Jakarta ego mmiri Lion Family Odogwu ndị sinyelu n'ọkụ oche ndị Anambra esinyego gị n'ọkụ iyego ochedo Obama Jakarta Odogwu Don Clison Naji Don Clison Naji Odogwu na India esi nwa maguze n'Odumeje Nekene Agaba Jalo Kisile Don Clison Naji esinyego n'ọkụ iyego chulego ga-abadiri nwa mmadụ ụwa esi nwede ndị sinyelu n'ọkụ Nike nwa na South Odogwu Nike nwa na South Odogwu ndị sinyelu n'ọkụ Nike nwa na South Nike nwa na South Odogwu na South Nike nwa na South esinyego n'ọkụ iyego Nike nwa na South Nike na South Odogwu Agaba Odumeje Nekene onye ego na-ejeri ya osi ego na-ejeri ego na-azarugo oku Nike na South Cinnamon mekene yo ọ bụ m intervention mekene yo Onyeoma Cinnamon n'ịnọ n'ọkụ ọ bụ m na-eke ọha na-emelụ nwanne Emeka dị Lion Onyeoma ọ bụ m intervention Odogwu ndị esinyelu n'ọkụ esinye yi n'ọkụ ilechaba nlecha oyo egwu m abata ekwulu mmiri onwere obele nwa Nchekwube ejebenu onye ka Nchekwube ejebe obele nwa esinye n'ọkụ esinyere ya n'ọkụ ọ na-akpọ onye ego youngest producer Ụzọchukwu walụ ndị ekwulu mmiri na Nollywood Tekno nwa Lion Odumeje Odogwu esinyego n'ọkụ iyego
ndị esinyelu n'ọkụ odogwu agaba janokwu jezira janu nkudu ụzọ chukwu menyelu tekino indi Nollywood omekeneyo olokwu esinyego yi n'ọkụ ndị esinyelu n'ọkụ esinye yi n'ọkụ ibulu ego esinye yi n'ọkụ igolibe esinye yi n'ọkụ inwebe aṅụrịa youngest producer Nollywood Tekno ụzọchukwu walụ ndị ekuru mmiri na Nollywood Onyeoma Tochukwu ekene papa bando kije kimi soni medu kiza Odumeje Odumeje smaisili manu me janu he janu kudu manu mesili manu mesija manu kekili manu mesai manu mesili seli senu meko manu mekuni sesi majokin silai Odumeje janu mejisili manu mekili balusi januku balokuke balmomisensai sanmesurukudu balmokili balmejakdansidi janumai balokule sanusi sanuje balumei senono Onyeoma Tochukwu nwa Onyeoma Tochukwu nwa mbụ ka anyị tibe egwu Chukwu nyela egwu anyị si na Chukwu Olisa Jizọs Onyeoma mee